ndị be anyị bịakwanụ ka unu nụrụ n'okwu oke nọ n'ụlọ gwara oke nọ n'ọfịa na azụ dị na ngịga na ya bụ ife abụlọkwa na obere ife. Bịakwanụ ka unu nụ ka ndị fa na Ichie Ezeani ide pray ide show. Bịakwanụ ka unu nụ ka fa si atọ ndị mmadụ na ya bụ ife abụlọkwa obere ife. Nwatakịrị unu na-afụ ebe a bụ nya gbapuru fe afọ, ya bụ nwatakịrị dị 13 years. Bịanụ ka unu nụ ka nwatakịrị a si wee si osi wee kpọkuo Chineke bi n'eluigwe. Chineke wee bịa za ya ekpere, wee bịa napụta ya n'aka ogbu onye mbọsị ndụ na-atọ ya ụtọ, wee bịa napụta ya n'aka Ichie Ezeani ka ọ ghara inyi ya na ndụ, wee bịa napụta ya n'aka onye ahịa egbu mmadụ wee were wee kpochie foundation. Bịakwanụ ka unu nụrụ nya bụ akụkọ ka i werekwa ife melụ mmadụ wee mụrụkwa akọ, ka ụdị ife amela onye anụnwa mmadụ kwụsịkwa n'ụzọ na-asị unyere ya aka. Gwa ihe mere ụbọchị ahụ ịnụkwa Daddy m wee gaa Abuja nke anyị ga-eji wee kwa akwụ na nji wee na-anatazi ha n'ugwu mbọ na ebe a meshin wee na-agba breki oshisha ihe ha mma ka ha ji imedo meshin ha. Daddy m were mma ya ha ka ha ji ime o were ko na meshin obere wee dogo n'elu meshin ya. Nwanne ya oshin bịa pushoro ya meshin. Daddy m ka otu m ga-esi kwalu meshin wailu unu wa boys na enwe m ike nkwalu unu ọkada unu wee okwu ha okwu ọdụtụ obere unu eshi agụjekwuo ihu o jekwuo ihu o wee bịa maka ọmpa baskoro anyị o wee bịa nuo baskoro mvu aka wolo nwụ na ọkada ntiwe mkpu. Daddy m tiri usoro anyị otu nechekwa ọra wee mechaa ghachi ya jepatazie baskoro bịa paakụ wee jezie kuwe ndị mmadụ. Mgbe ahụ ejere awụ ya n'ime olulu ha kechiri m ọnụ kechie m aka na ọkpa m wee hụ John ụmụọda wee metụ aka ọchị m hafụ ya akụto m awa nganga. Ha kiri m awa nganga ruo kushi mkpọwa nwoke ha shanụ ngwa asọ ga anata nọrọ ebe m na-ekpe ekpere Chichukwu mbụ ngwa asọ ha jee ngwa asọ ha Chichukwu ga-ekwenekwe ha wee bịa ochi ha jee weta pik ha wee pik ama m ya ha ji eme wee bịa kefte m nke aka chọọ nkeftezi m nke ọkpa ha na-anụ saụndụ okwu mmadụ wee bịazie kiri m te ha wee ha ekeftegwo m nke aka wee kune m n'onunu wee were nye kpuchie m wee jiziri aka m tọọ ọnụ m tọọ ọkpa m wee tiwezie mkpu. ibe anyị na-anụgo onye duhela anyị bụ Right Honorable Barrister Sunday Siriakus Omeha, member representing Ezeani Ichie Federal Constituency na Abuja. O kwesịrị iji aka abịa wụ ya mana o metebuteghị o wee duhie mụ na ndị otu m. Abụ m SPA on culture n'ihe n'ọdịnala na onye na-esowe m, and fortunate enough anyị were the youth chairman of Ezeani